ebe anyị na-anọ anyị gosiri ya ụmụazị ndị Igbo nọ anyị more than 2,000 businessmen here. Anyị nọ here more than 2,000 businessmen nọ here. Biko ọchịrị Ọkịja na-ekwu chọpụ anyị niile chọpụ ịtọ nwere oyi agwụna onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ndị gọọmenti steeti Lagos emekwala ya ọzọ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ụmụafọ Igbo ndị na-azụ ahịa na steeti Lagos ebeela arịrị n'oke olu n'ihi otu ndị gọọmenti steeti Lagos si wee bịa wee kụrụ ahịa ebe ha na-agbapụ wee na-agba mbọ wee bịa n'ala. Nke a mere n'ahịa ma dịka Trinity Market nke dị n'Olodi Apapa n'ime ya bụ steeti Lagos, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo nke si na ya bụ ahịa wee pụta. Dị ka ha siri kwuo, ha kọwara na ndị ya bụ ọrụ nkụri na nkwari metụtara ruru mmadụ 2,000 ma gakwa n'iru wee kwuo si na onweghị otu esi wee nye ha ozi ịdọ aka na ntị ọbụla tupu ya bụ ọrụ nkụri na nkwari ebido. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nyonye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ha bụ ndị na-azụ ahịa na Trinity Market. Ka m bịakwanụ. Biko nnenụ ebe anyị na-anọ na Trinity ka Lagos steeti bịa this morning wee turusiri ebe iwe ya ahịa anyị dị ya ndị Ọkịja bụ anyị na-ene n'anya ahịa anyị dị ya ngwa ahịa anyị dị ya ahịa anyị niile tọrọ n'ala ebe a ndị ori ezuchiana anyị ọchịrị ọzọ na Ọkịja na-ekwu na ebe anyị na-anọ na Trinity Market Olodi Apapa. Trinity Market Olodi Apapa. Trinity Market Olodi Apapa. Then I am about this morning, February 1st, 2024. February 1st, 2024. Yeah, no. Yeah, by now. By now. Oh, yeah, I'm not good enough. Then you by now. Yeah, you know, yeah, you know information about this morning. Then I ngwa yo munne uno no sna na eba. Eh na ina podcast ya na ngwa ya ina le pass ka ina azu. Moto pass ka ina azu na Trinity o. Oyo bu na na anya o. Ọkịja o. Batanu mo se enyemaka o. Ndị Ọkịja batanu mo se enyemaka o. Ebe anyị na-anọ ka akụrisi ndị Ọkịja dị n'anya shọpụ m ka m nọ ihe ahụ shọpụ m eruo n'ala shọpụ ịtọ m nwere n'ime ahịa shọpụ ịtọ ka m nwere n'ime ahịa ha niile eruo n'ala dị n'anya ihe ebe anyị na-anọ anyị gosiri ya ụmụazị ndị Igbo nọ anyị dị more than 2,000 businessmen here. Anyị nọ here more than 2,000 businessmen nọ here. Biko ọchịrị Ọkịja na-ekwu chọpụ anyị niile chọpụ ịtọ nwere oyi agwụna nwa nke Lagos steeti hapụrụ anyị n'ebe anyị na-abọpụtasị ya n'ala. Ndị Ọkịja nye na ya aka na-ene Ọkịja be anyị na-enu m aka na-anya shọpụ ịtọ nwụrụ ya ka abịa today bụ 1st of February set of isi anyị happy new month na ihe Lagos steeti mere anyị na-anya ihe a Trinity Market dị n'Olodi Apapa ebe a ka anyị nọ. Ndị Ọkịja be anyị n'ịgbata na anyị ọsọ enyemaka shọp niile nwụ agwụna ozi anyị na-arụ onwe ya ya rudebe ka m na-ebido mmebu na Nkwọ Ọkịja na-anya ihe ebe na-anya tonofu mens ndị fokso mmadụ na-anya nyere anyị aka obi dansị mba anyị dozie
ọfịa furu ego na-ene na anya ka ọ na-ofu ya na-eme anyị o. Ọya na-eme anyị na Lagos dị ya. Na men more than 2,000 shop no here. Ka dem0lition today bụ 1st of February. Biko na-esi na anya here, anya anyị niile ka a na-abọpụtasị n'ala. Na edo anyị niile, anya anyị niile ka a na-abọpụtasị n'ala. Ndị Ọkịja nyere nwanne ụlọ aka o. Agha adịkwa n'o. Hey! Ka nsi bịa Lagos. Mmasị ụlọ wee bata last week. Egbuo na agbo. Hey! Shop ịtọ nwere ebe a. Ama how many million na-eluzu o. Ama how many million na-eluzu ebe a taa. Eluzugo ma ha bụ sọ wee na. Ha bụ sọ wee na ụfọdụ ka epikitere. Na ya na-abọpụtasị ahịa anyị n'ime a. Ahịa anyị dị n'ime a na-esi ahịa. A na-abọpụtasị ahịa n'ime a na o. Ụfọdụ kolapsịrị ebe a, ụfọdụ nwụrụ anwụ. Ụfọdụ ekolapsịgo, ụfọdụ anwụọna. O nwere ofu ya ewepụtasịrị. Na ya ene Obi Jansen ba anyị dozi biko ka ruo nna aka platfọm ọbụla o ga-eru aka ka unu nyere anyị aka o. Ebe anyị na-azụ pas na Trinity dị na Apapa. Olodi Apapa ọhịa anyị nọ na ya. Ezie n'ebe anyị nọ. Ngwa ahịa anyị ka anyị na-akpụkọzi ele alụme. Ndị Aboki na-egozi anyị ahịa taa. Nyere na anyị aka. Nyere na anyị aka o. Hey! Aha. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ụmụnne anyị bụ ndị na-azụ ahịa na ya bụ ahịa Trinity Market. Ana m asị unu ndonu. Dibenu maka gịnị? Onye ihe dị otu a mere ihe ga-asịgodo ya bụ ndo maka na ya bụ ihe mere ebe ahụ bụ ihe oke ịgba anya mmiri. Ya bụ ọrụ nkiri na nkwari nke ha bidoro na ahịa Trinity a. Ana m ahụta ya dịka agamniru ya bụ ọrụ nkiri na nkwari nke ha bidokwara na ahịa Mandelas na izu ole na ole gara aga dịka ọkụ gbachara ya bụ ahịa Mandelas. Maka na o nwere otu ihe onyonyo nke anyị nwetara ebe otu onye n'ime ndị na-arụrụ steeti gọọmenti ọrụ bịara na ahịa Mandelas ahụ mgbe emechara ya bụ nkiri na nkwari, ebe ọ na-asị na ọ bụghị sọsọ na ahịa Mandelas ka ya bụ ọrụ ga-ebe, na ha ga-eme ya gaa gburugburu Lagos niile. Maka ndị na-ahụbe ihe onyonyo nke ahụ ebe ya bụ nwoke kwuru okwu ahụ, ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. This property is owned by somebody, built by somebody, spend his hard-earned currency to do it, and other people's properties are there. If this place are not blocked, we would have been able to quench the fire in less than 30 minutes, 1 hour with all the equipment that we have in Lagos State. Yes. It's so sad that with all the equipment that we have in Lagos State, there is no movement for the equipment to come in. Just simply because some people want to sell. We don't have to endanger our life because we want to make money. Life is more important than any millions that you have. Because it's when you have life that you can spend the money. As well, I don't care whether you are angry or not. I'm going to clear the whole road and vehicle must pass. However I want to do it, so that you tell all your stupid developers that they should not inconvenience other people because they want to make money. And they are doing it, and they are doing it at the expense of you people too. If there's any fire incident, what will happen? To move. This happened during the day or in the night. And you see what you have caused. Just because you cannot get vehicle into this place. It's not fair. So don't let me be greedy about that I want to sell. No, please. Let us take care of our life. It's not about government. It's not government that built all this here. It's not government that paid the developer. It's because you are paying them the money, that's why they are doing it. You are the people encouraging illegality on your streets. What do you expect this person to be thinking of now? You expect him to say that we don't have government? We have government. But you didn't allow government to do their job. All the money spent on fire, you people didn't let it show now. Because you want to sell on the road, because you want to build on the road, because you want to pay the developer on the road. Please, let's think about our life first, before money. I'm going to clear all the roads though. And people's things, valuables are going to go. So if you love yourself, go and pack your things and get a better shop. Go and get your things out and get a better shop, because I'm going to clear all the roads on the island.
I'm going to clear it. I must be able to drive from one end to the other. I'm going to remove properties. Quote me, I'm going to remove properties. As long as it's on the road, I'm going to remove it. This is no matter whether you are Igbo, Yoruba, Hausa. I'm going to clear it because the next thing people start saying is because you are Igbo. No! This has to do with people's life. The life of an average Lagosian or Nigerian is more important than whatever money that you want to make. So we should get it clear. We should get it clear. And if anybody decides to disrupt my staff, they are going to go for it. They are going to go for it. The more you disturb them, the more damages I'm going to do on your district. Please, government officials are here to make sure that things are done well. If you have been normal, if you have been doing the right thing, you don't need to come here today. If what you people have been doing where you have been selling is okay, this wouldn't have happened. This is somebody else's property that was destroyed because of your nonchalant attitude. See, let us face it. And I don't want you people to think of you are coming back to the street. You are not coming back. If they are lying to you, you are not coming back. And I'm not going to allow it. The government is not going to allow it. The government has spent so much on infrastructure just for you people to enjoy. Why are you spoiling it? This is very sad. Talking about almost 15-story building spoiled because of your nonchalant attitude. And you expect the government to be happy? Please, you people have to leave the road. You people have to leave the road. All of you travel, you say you go to China, you go to... Is this how they do in China? Do they disrupt this thing in China? Or in Dubai that all of you are going to? What is the difference between Nigeria and Dubai? We are first set of civilization. Why are you people behaving as if we are animals? Just because we want to make money. I beg of you all, and I'm repeating, I beg of you all, irrespective of your status, irrespective of the money you have, irrespective of whether you are illiterate or not, I don't want to see any market, anybody selling on the road. It's not a matter of they've not gotten to my side. I'm going to clear everywhere. I'm going to clear everywhere, and I'm repeating it. And it's going to be a 6-month program. Every day. This is not a situation whereby you take Lagos for granted. How can you be wasting doing all this money, and you are messing everything up? Instead of people to be appreciating Mr. Governor for all he has been doing, the man cannot sleep without you. The governor cannot sleep because of you people, because he wants everything good for you. He traveled outside to go and bring investor here. At the end of the day, you are causing unnecessary damage. Ọkwa ikirichala nke ahụ wee na-asị ụmụnne m ndị Igbo, ụmụnne anyị bụ ndị nọ na steeti Lagos azụ ahịa. Ya bụ ihe mere bụkwanụ ihe gọọmenti steeti Lagos kwadoro akwado, maka na ha ekwuola ya ka o wee anya na ọ bụghị sọsọ n'ahịa Mandelas ahụ ka ya bụ ọrụ nkwuri na nkwari ga-ebe, na ha ga-aga gburugburu Lagos niile. Mana ọ bụrụkwanụ na obodo ihe na-arụ ọrụ, ọ bụrụ na obodo ndị mmadụ ji uche ha eme ihe, ndị niile rụrụ ụlọ ahịa ahụ arụrụ ebe ahụ, ama m na gọọmenti anaghị ehi ụra mgbe arụrụ ya bụ ahịa. Amakwana m na o nwere ọfịs gọọmenti ndị binyere aka n'akwụkwọ tupu arụwa ya bụ ahịa. Mana unu ahụlanụ obodo anyị nwetara onwe anyị n'ime ya. Obodo anyị nwetara onwe anyị n'ime ya, ọ bụghị mmadụ kwesịrị ịgwazi anyị na ndị anyị na ha na-emekọ ihe ahụghị anyị n'anya. Ọ wee bụrụ ihe mere anyị ji wee na-eti mkpu mgbe ọbụla na peji a na chanel a na-asị ụmụnne anyị bụ ndị Igbo ka akụ anyị ruo ụlọ, chilatawa na akụ unu ụlọ. Ana m agwakwana unu oge ọbụla sị na ya anaghị asị unu buru ihe niile ị nwere na Lagos ma ọkwanụ ebe ọbụla na-abụghị ala Igbo gị bukọrọcha ha ncha latawa n'otu ugbo. Mana nna agwakwa unu sị na ọ bụrụ na ndị niile bụ ndị Igbo ndị nwere akụnụba n'ebe na-abụghị ala Igbo ga-ebunatanwu otu ụzọ n'ụzọ atọ, ka akụnụba gị ahụ atọ bulatara ya otu ụzọ n'ala Igbo. Lekwa nwanne anyị nke a, ọ sị na ya nwere ụlọ ahịa atọ na ya bụ ahịa. Ama m nke ọma na ọ bụrụ na otu n'ime ụlọ ahịa ahụ ego o tinyere na ya na ọ bụ n'ala Igbo ka o ji wee mepee ahịa ọzọ, mkpu ọ na-eti makwanụ arịrị ọ na-ebe agaghị eru otu a.
ọ bụrụgodị na asị na onwe ka o si dị ka o nwere nke iji azụ onwe gị. Mgbe na-asị ụmụnne m ndị Igbo, taa ka bụkwa gboo, onye mara taa mara gboo. Ka anyị cheletawanụ echiche ụlọ, ka anyị maranụ na akụrụ ụlọ a na-ekwu okwu ya abụghị sọ n'ọnụ ka a ga na-ekwu ya, kama anyị kwesịrị na-emepụta ya n'omume. A ga na-asịzi na ndị Igbo bụ odozi obodo, na ndị Igbo bụ ndị na-emepe obodo, na ebe ọbụla ha jere ha emepe ya bụ obodo, ebe ala Igbo ka bụ ọhịa ọhịa. Ala ka juru eju n'ala Igbo. Ka anyị cheletawanụ echiche ụlọ ụmụnne m. Ọ dị mma ka njedebegodi ebe a, maka na a sị na atụọrọ ọmara atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edeyere anyị ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-esonye bụrụ anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.